m ji eme m ji aka m ji jiri aka m na-aba n'ime ọbịa bụ nke m gwọrọ nwoke ka mmanụ m gwọrọ ọ bụ na ọ lụrụ ọrụ ka mmanụ na arụ ya ka o si ka ọ nọ na mụnwa were ebe ndị wee mee mistake so onye ka m ji aba n'ime ọfịa so mmadụ ya jize na-ebule m na-asị na m wetobego mba n'ime ọfịa etobere m mba n'ime ọfịa ọrụ m ka m nọ dibịa ọ bụla na-asị gị na etobegolo mba n'ime ọfịa bụrụ ezigbo dibịa ekene m Igbo niile bi nọ nene m udo dịle nwoke udo dịle nwa biko na video anụ na afọ n'akụkụ ebe bụ video ọna nwoke bụ SS Power ama m niile ikisi wee full video the video achọrọ ka m break to adam before we na-ezi adị gịnị the full video ọ na-akọwakwa na ka esi abụta mkpọrọgwụ n'ahịa ka esi abụta mkpọrọgwụ n'ọhịa sorry I mean to say maka na gịnị mee mgbe gboo ama m na o nwere mgbe nso mma nnukwu anyị wee je kọọ akụ Igbo mgbe ahụ my grandmother onye mụtalụ mpam mgbe nso wee je kọọ akụ Igbo wee maa na ka esi akọ ụmụ ihe anụ bụ mgbe a lutere n'ọhịa bupụtara eti ngwụcha na nie ya o kpere dị akụ oyibo ekpere na dị akụ oyibo bụ not die na dị akụ oyibo ya ama nwụ mgbe emechara atọ wee sị oke ebe ọ bụla ụmụ bụ nwatakịrị mụrụ ya na-abụ nso dat gịnị mee na mmafe dị akụ oyibo mmafe ya 3 times si ebe a mgbala ọsọ wire jump si ebe a mgbala ọsọ wire jump si ebe a mgbala ọsọ wire jump I never knew what that thing mean until ntonite o nwere osisi ya afọ n'ọhịa like nwoke anụ nwasị kwa o nwere osisi ya afọ n'ọhịa osisi ahụ is not just there for anything ihe ọbụla ifo n'ọhịa nwere ulu ọba mana the way people say if onye dị spiritual na approach that thing in a spiritual way asị na onye amara ihe ọ na-eme echefuzi na mgbe pele mpe na onwere at least unu niile onye ọbụla niile too na ndịda ya mana o nwere ihe dịka flawa na-adịwa n'ụzọ ịgafe ịdụwa ya aka ọ pịachie onwe ya ọ bụrụ gị niile na-enye nsogbu ịgakwa onwe ka isi nyụsi ya mamịrị ọ pịachie onwe ya onye zigwara ahịhịa aha na mmadụ na-enye ya nsogbu onye zigwara ahịhịa aha n'ogene na mamịrị ka anyụrụ ya mana iwuo ya mmiri ọ n'ọrụ onwe ya mana enyo ya mamịrị ọ iwere osisi dụwa ya ife ọ pịachie onwe ya ihe anụnwa kịta bụ ihe na-eme na most of ndị dibịa na-agwọ ọrụ n'ọgwụ na ndị na-agwọ mkpọrọgwụ ma ndị na-agwọ ọrịa ma ndị na-agwọ nka ha na-azị aga n'ime ọhịa were aka ha jije bụọ mkpọrọgwụ apụtazi ala ahụ eje goli egolo ịma na onye ahụ ji ekputu ya without email ya the necessary thing ikwesị email ya automatically ogbugo the power of that thing ahụ maka gịnị sumosupu ama mma na datin ahụ gbute ọtọmatị ọghọ n'ọdịnarị osisi mana mgbe ị bịachi datin na ihe nji ga-eme were ọjị were nzu malia odostens ya na ihe nji ga-eme biko grant ya access ka m wee use gị for the betterment of this person or for the betterment of ihe nji ya eme datin will work asap na ndị ọcha bịara n'Igbo anyị bịabulu alụsị na obodo ha does not mean na alụsị gbara nkịtị mana gịnị mee they find a way to appease that God wee sị ya na jee ka ha wee nwee ike wee bu nwe ya wee gaa ebe ọzọ ha appeasie ya bulie ya gaa ebe ọ bụrụ nghọlị ha ma na ihe a nwere ihe eji ya eme mana nna before we take this thing away na ihe a ya emeli ya so that thing will begin it take his eye again out of that territory to another place okay isi eme ya mgbe nnukwu nna anyị nwụrụ enwere obi ọ na-efe mana that thing dị n'ihu ụlọ like this so mgbe anyị na-edutu nnukwu mmadụ one of his son na-apụtawe sị nna ka emeli ihe anụ achụcha dịche na aja mechala ihe na ya emesi ya nna biko ihe anụnwa na-adịchiri ụzọ people will come into this compound now no space no ebe anyị park nene okay ihe anụnwa biko gosi anyị ebe ọzọ anyị ebughị wee gaa few days later we discover si na-agba na mkpọrọgwụ ebe ọzọ ọgbago mkpọrọgwụ ebe ọzọ mkpọrọgwụ ogirisi ka ọ gbara ebe ọzọ so from the man understanding wee mara na alụsị ihe anụnwa abụghị ihe abụ ihe eji wee mara obi mmadụ ọ mago na ihe ahụ kịta anyị ebupụzi ya bụ ji ya ebe ahụ ọ gbara mkpọrọgwụ ogirisi a that was where they transferred it from the center of the house to another part of the family so biko
ihe dị n'ụwa onye na-asịrị na ihe dị onye na-amara ihe na end the video SS Power nụ na ya mụta ihe na ya ka ọ dị mgbe ọzọ ndị be anyị. Igbo m ụzọ mozo kene m owu na no nebe SS Power okwu akpụ na agụle agwara m na nwere okwu mmalụ anya mbụ maka na onye na-ekwu nwere iwe ma agwara m na ovu nọmba bụ ihe nwere enwere m nọmba na ọnwa ndị na-akpọ m na fon mgbaba na m nọ n'ime ọfịa ọnwa ndị na-asị na m etobego mba n'ime ọfịa m kwesịrị ka ọ bụrụ ụmụazị m na-aba n'ime ọfịa o buru iwu agwara m na otu nọ na mma abalị dị n'ime ọfịa o nwa kacha nwa eze ma bụrụ ma nwụrụ the reason bụ na nke m gbọrọ nwoke ka mmanụ m gbọrọ nke m gbọrọ nwaanyị ka mmanụ m gbọrọ bikos na nwere ike nsị mụnwaazị ma dị ka metara gị mgbọrọ nwaanyị ruo bụ osisi otu osisi adị olu bụ osi bụrụ osi onye mara na nwere osi ọzọ gbakịara na akụ olu bụrụ osi nke a nataba ị nwere ike nsị ya emetala gị osisi ya emetala gị osi akpụ olu meta osi ọbụla agụtala bikos na istori aga ilu ekwechazi nwa bụ ọgwụ ya alụrụ ọrụ ebe m ji eme m ji aka m ji jiri aka m na-aba n'ime ọbịa bụ nke m gbọrọ nwoke ka mmanụ m gwọrọ ọ bụ na ọ lụrụ ọrụ ka mmanụ na-arụ anya ka o si ka ọ nọ na mụnwa nwere ebe ndị wee mee mistake so onye ka m ji aba n'ime ọfịa so mmadụ ya jize na-ebule m na-asụ na m wetobego mba n'ime ọfịa etobere mba n'ime ọfịa ọrụ m ka m nọ dibịa ọbụla na-asị gị na etobegolo mba n'ime ọfịa bụrụ ezigbo dibịa ibe mara iji mara dibịa bụ mgbọrọgwụ na mkpa ahịa otu nọ na anụmaba n'ime ọfịa ọlụ 5000 bịa ọ bụrụ na ebe ego eji ba n'ime ọfịa mbaa n'ime ọfịa olu 2000 bịa mbaa n'ime ọfịa olu 10000 bịa mbaa n'ime ọfịa ma ọ bụrụ ya ba n'ime ọfịa mmadụ biko mmadụ nọ ka m nchụwa 100,000 ka ọ ka nchụwa 50,000 mbụ ya na-anwụ anwụ nsara madị agọzi mmadụ ọya so ọnwa ndị na-asị m ọnwa ndị na-akpọ m na fon na nwanne dị ọgwụ maka ntụ ime ndị na ndị nwunye ebe na-enwe avọ ọkụ ma ndị nwunye ebe na-adị adị ime ma nwoke na-atụrụ nwaanyị ime ọgwụ ya adị ọgwụ ahụ adịgo so na nlo na esubego ọgwụ n'ụlọ anya bịakwuo mmetụkwu nke abịa mmeta na so ụmụ ọgwụ niile anwa ya adị from na anwe luo tomorrow tata bụ ọya bụrụ 8 Jenụwarị egwu mụsị na ibe mmanya mere nwoke melụ nwaanyị mmadụ ebule mụzi na m onye bịa na be m ọbụla m nọ n'ime ọfịa ya chere m na biko onye ọbụla na-abịa na be m ọbụla na m nọ n'ime ọbịa ya chere m agwara m na ofu nọmba ka m nwere m nọmba na-abụ ma onye ọbụla na-abịa na be m ya mee ka echio na ọbịa na-abịa na be m abụrụ ka ọ bịa ka ndị agwabali ya ọgwụ bụkara m gwara nso na nsị arụrụ n'ava esi ọhụrụ mgbe ya abịa na be m sị m gwawalị gị ọgwụ isi m na ibe ya na-eme gị mgbawalị gị mgbachalị gị Chineke sị na ya bụ amara agba eburuzi ịgbagodo ava ịgbasa ava ome gịnị awa mara solushon mara ebe ego esi nya ya eme ibe ya dị ka emeli gị ya ka ọ nwa dị mma ọhụrụ mgbe ya ejebe dọkịta luo na dọkịta na ọrụ gị arụ malụ ya na-aya gị na oburu ụzọ gbawa gị ọgwụ mmadụ bịa na-aya gị ọgbawa gị ọgwụ ịma na ogbu gị eluo na ọnwụ gị pụrụ akịva ahụ so onye na-abịa na be m na-abịara na be m gwa m ọgwụ anyị agba ọzọ dị ka ibia bara m agbawa unu ọnwa ndị sị na-acha atịva abịgwa m unu si na m ovu nọmba ka m nwere ana m agboro oke ite ive ọbụla gbasara oke ite ana m agbọrị iru otu nọ na m mụtara nwoke mụta nwaanyị nụọ nwaanyị ụmụnne m niile dị ndụ ovu apụrụ so mma ndị agwa ọgwụ ka nwaanyị ọzọ nne ka ụmụnne be nwere ka ọ bụkwa ya nke ahụ ya mụta na nwa ma bịa m dịrị m mma adị m agwa ụdị ọgwụ ahụ ibe a na-akpọ nke bụ ọgwụ abụ njọ adị m agwa ya so onye ọbụla si na m na-agwa ọgwụ ahụ sị na ọ bụrụ mụnwa adị m agwa na oke ite otu ngwalụ na-ekọrọ adị m agwa oke ite biko mmadụ akpọtara na mfon sị m gboli oke ite ntụ ivu ọgwụ ọbụla ntịrị na net bifi na-achọ ka ị gwa ya mee ka ịchọ na-agbalị gị afa agbasịala gị afa ọ bụrụ na ibe dị gị mma na-arụ agwọlị gị ọ bụla ọrụ gị mma na arapịa ọ bụrụ ọgwụ niile na-adị ọ bụrụ ọgwụ dị oke ka mma ya dị ọka abụọ mma na-arụ ọ nwere echi ya na-asọ ọgwụ ọ bụrụ ọgwụ niile kachi mmadụ na-anabata so dikonu agwara m na-efolo m tata na m gwara m makụzi many things ọgwụ makụzi nrili nna ị nọ n'ime ọbịa ka anyị nọ ịwa ọba ahụ igutawo apa
Okay, no guy. I will send you so that we can atrum de makusi na bebe boss. No, no, Aba ngana nke ezi some go nka on time na egu go to nka dia na. nke ebe nwa ebe abụna Igbo ebe Igbo nka. Nka kwa. Ya nwa to good. Ozibuto. Na hambalo kwa risha hiyo. Aya ngwa to. Ko tu na. Nadu mwa tena mka. Ako tu. Olive ozibuto. Sisa nka. Ya bro mbalo kwa odiyo. Onya. Aburo nyi, no dia ga aburo ya. Me ga ndi tu ha yo bere. So, ya mata wani abu kpokula. Na ya mekata mete anyanwụ ọda. Meta anyanwụ mgbagota na anyanwụ ọda. Kere nka. Omo. Echi a. Nnukwu na ya etiba nke ọdị. Ndị mmadụ na be m na ụmụ na ha ya. Debe ahụ mụtara na na-emetụkwụta ebe. Agwara m na mmadụ na-etobere mba n'ime ọbịa etobere. My father ka na-aba n'ime ọbịa nwee lụta. Nwanne nwoke ka na-aba n'ime ọbịa lụta. So ya na-abịa na abịa mụta na m etobe ọrụ mba n'ime ọbịa. Onye nwa atụrụ mbịa be m. So ọ bụrụ na ebe ọbụla m jere n'ime ọbịa na n'ebe mbịa kọrọ m rapụ ọrụ nna alụ ka m mebezie mpụta ụtụ ka anyị nwewa mmanya. Mana ya kwụsị mbịa be m. Ọ nwere time eji alụ ọrụ, nwee time eji eme gị eji akara ụka. Ibe na be m ọbụla m na-alụ ọrụ, inwe mgbe. Maka ebe m bịara bụ ka nzo Igbo, ndụ, nye ka m bịa. Ọ ebe m pụtara n'ụwa ka m na-eme. Ọ gwa m na anụmagoro oke ite. So onye ọbụla agwala unu na ọ na-agwa oke ite. Ma na ọ bụrụ m adị m eme. Oke ite abụrụ ezigbo ihe. Mụ adị eme. Ọ bụrụkwa ewele ọbụla ka m na-alụ. Ọ nwere ewele mma ya abịa otu mgbasịrị gaba ọbụla ewele arụrụ gị mma na-arụ. Mma nlụrụ gị. Nsị gị gaba. Ka ya chọọ ya alụ ma ọ bụ na na mkpasịalị gị alụ na mma nne. Ọgwụ abụrụ ezigbo ihe. Mụnwa na-agwọrọ mmadụ mana ọgwụ ọbụla na-agwọrọ mmadụ bụ ọgwụ arụ ya bụ nabatara. Mana mgba gị nke arụ gị nabatara isi na ọ bụrụ na ịchọrọ nke mmegwu ahụ. Isigo m pụọ. All my life will be ahụ. Egwu m sị na m egburu onye Chukwu kere.
This thing is what Canadian. Yeah. You see all of you shoot at me. Aya. Ay. Nyama. Ay, this thing. Up to low right. Watachola na mma. Anyị nweta ebe n'ebe. Oh, na hono. Ko armo rin hono usu n'ebe. Oka n'ebe. Watachola. Na mbolo gun kiya bata ebe n'ebe. Na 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 just buchapu na ebe n'ebe dị nke. Na maka na nwere ke njide egwu igwu to osi ọzọ. Just buchapucha osi adị na akụ dị nke mali nke bụ nọ. Buchapucha osi adị na akụ. Tuwa ebe n'ebe ọtọ nke. Rapu nke. Na nya ka ntọ. Oke sosia. Sosia ebe n'ebe dị. No nya bịa ndị ka ahụ nsu na bịa dị. Ihe dị na nya n'ugwu mali nke bụ because na ụtọ ọ dị na. Ụtọ ọ dị na n'ihu mgbọrọgwụ nwere ike mbịa ya mgbọrọgwụ ọzọ balị nwere ike mba n'ugwu. Isi ile nọ nya dị. Iwe anụ wa bụ ebe n'ebe. Asị na ikuku na ebe n'ebe maka na ebe n'ebe bụ nya na-ekweli ite egwu. Ọgwụ eji ebe n'ebe agba oriri mmiri na maka na ebe n'ebe bụ alụsị ka ọ bụ. Ebe n'ebe ọbụla pụrụ n'ụlọ bụ alụsị ka ọ bụ. Ụdị ebe n'ebe ji dị ka ọjị ji dị, ụdị aka akpụ ji dị. Osite na-ata anụ opuo n'ụlọ ji agba abịa na-alụsị ebe ahụ. Kebi dari ki motom. Ha? Dan. Ini na bro. Ya bro lagi. Ini gua juga biasa tapi ya na nusu. Gua hanya kan gua di tahun itu tuh bolong. Itu aja lah tapi ya nih udah ya amar dengan kamu bolong gue benar. Ini bukan